eja so onye wetara ọjị nwa di ala mbe nwa di ala m ka nnọ kwa mmiri gawa iriga wee kele ịkwara ogbogbo iwe mmụrụ ya were kpọbata Ekwulobia Nze Ekwulobia ala ha n'ọyọ ọ dịghị izi ndị Ekwulobia sị m were okpe ekene bigo na ndụ bego na onye adịrịghị mma n'aha Jizọs onye adụkwuru Ekwulobia mma n'aha Jizọs biko daalụnụ onye nwanyị na Chineke anyị papa anyị dị nsọ ka ime eluigwe ekekele ụwa anyị adaa n'ụkwụ Nze Ekwulobia niile adaa n'ụkwụ n'oge ehihie a na be ebe nwa bụ Nze David eze Obiora eze nye uchi Chijioke n'ehihie a na mgbe anyị bịara anyị gbakọrọ ọnụ ịbịa ha bịa sị ka ha nzọụkwụ wee malite njem a na-eje maka ọnwụ nwanne anyị nwoke bụ Isi Nze Agba Village maka nkwamozu ya ka ha ji bịa sị ka nzọụkwụ ebe a were gawa ebe a nna biko anyị na-enye ya ekene ebe etu isiri mee anyị laghachi na ndụ narị ike n'ụtụtụ na ụbọchị nke taata wee hụ ụbọchị nke taata anya ụbọchị bifo ike wee maga na ụbọchị na-etu ya dị ebe a anyị na-asị ekene oche na nsọpụrụ dịrị n'aha Jizọs anyị na-enyekwa ya ekene a na-afụ ndị niile si nwanyị ebe a si wee bịa ebe a anyị anụghị akụkọ na ha ụkwụ gbara ha n'ụzọ so nna biko anyị na-ayọkwa gị na mmalite njem nke ha na-amalite n'ụbọchị nke taata n'ebe a ha ga-eje ruo ebe a na-ayọ ka idu anyị ruo ebe anyị ga-eje mee mmemme dị ebe a n'otu o si kwesị ụgwọ ọnwụ na ghara ịgba anyị ebe ọkpọ ha anyị ka anyị na-abịa abịa anyị mgbe anyị anakwa na ọ gaghị agba anyị n'aha Jizọs eze nye anyị na Chineke nna anyị na-ajọ biko ibe dị ka Nze Ekwulobia dịkwa nna anyị na-ayọ biko ibe nye udo eziokwu gba eziokwu mmiri na ana Ekwulobia nke bụ eziokwu pụta ka udo were dị ma anyị na-ekele Nze Ekwulobia ka ha na-aga ụkwụ agaghị agba ha sofa na ha kwụ na eziokwu na bịa ma ibe ndị a gọziela anyị ọjị ndị anyị ga-ata na ibe ndị anyị ga-aṅụ ka ọ zụọ anyị nọ na mkpụrụ obi si na Kraịst onye nwe anyị n'aka nnọọ na-enye n'ụbọchị taa atụ ojebe onye batara obodo ka ya eze ọ na-anaba kakwara eze anyị bịara ịkpọ onye otu anyị onye Isi Nze Agba were bata be nwanne anyị nwoke ya sa bata be ebe a nọrịgodo ana were zuo ike were gaba sụọ anyị ọjị nye anyị nri oriri nye anyị mmanya ọṅụṅụ anyị na-asị Chineke ebe o si weta iwe nyere Ekwulobia Chineke kwụghachikwa mmaji mgbaji n'aha Jizọs anyị na-ayọ onye nwe anyị njem anyị bịara gbadoro anyị m ụzọ ekwere ka mmiri m anyị ekwere ka ha nwụchagbuo anyị
anyị ga-eje n'udo na n'udo onye na-ahasa na-ekwurọbịa na-ekwurọbịa hasakwa ya na-ayọ Chineke ofufe anyị na mbata anyị ka ọ dị n'aka anyị chọọ ibe ọma nya ibe ọma anyị chọọ ibe ọjọọ wefu anyị n'ime ka anyị ghara ibu akwa ọjọọ ibe eji ama nzewu nzi ya kwuru eziokwu aka azụ ọdụghụ na ya akpọba anyị n'ibe ọma anya ya sịba na aka ya adịghụ na ya ama ibe a na-ekwu kwuo na ọ mụtara ka anyị jikwana ewere maka onye agwụ nwanne ma onye agwụ nke na dabi ụzọ na-ayọ Chineke nna biko were afọ ma na obiọma gọziri ọjọọ ka anyị taa ka ọ zụra na mkpụrụ na Kraịst bụ onye nwe anyị abata na be Nze David Obiora ka anyị chịkọ wee jebe ebe anyị na-eje n'isi Nze Agba Donatus Ezude nke rapụrụ anyị n'oge gara aga ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa Chineke anyị wee na-arịọ gị anyị na-ekene gị ka ị mere esi ihe ibe anyị were na-abịa kwuo taa Ekwulobia Nze niile na-abata n'ikem n'ikem ụkwụ a ji abata mgbe ha ji ana ọ ga-amanwu nke ha jiri bịa nee ọgbakọ anyị nọkọrọ asụ onye na-akarị ndụ Nze Ekwulobia Chineke anyị nọkwa n'okpuru gị kwụọ ha ụgwọ na ihe ọbụla bana na-eme na nnụnụ mmụọ n'ebe owuda dagbuo nnụnụ mmụọ a sịkwa na a na-awa atụrụ ana ebe ọhụụ atụrụ ọhụụ ebe ana Nze Ekwulobia enweghị mgbe o ji ekposa ahụ ize gụma Chineke ị na-anụrụ anyị ọgụ maka Nze Ekwulobia kwụ n'eziokwu ije na anyị na-abịa eje wee na-ababa onye isi Nze Agba bịa nyere anyị aka ka anyị jee n'udo na ọṅụ kwudo ndị anyị jere ere na anwụ siveti ekwere ka mmiri tụsi okpu anyị ibe ndị a ka anyị na-ayọ ma n'anya na ị ga-emere anyị si na Kristi dị nwe na anyị bịa were ọkpara ịtọ Biko chere na ọhụrụ. Ekwulobia dịkwa mma unu ote m ọgba n'ibi ibe na-agba ana m enwe aṅụrị ebe unu nabatara di kwere were ihe mgbe ana m aṅa ntị mgbe ya agba abụ ma ebe na ga na-ekpuru
maka ndị Nze Agba ele esi eme eji ha akwụ ụzọ ha kọwara nna Ekwulobia so abịa ebe a mana ya sị m ma nwe ngwa m ga-enye ndị Nze Agba ya sị m ibe m ga-enye Nze Ekwulobia ha dị iche ibe m ibe onye ha eji oge nabata ya so ana m enwe aṅụrị ndị Nze nabata ya ọ akwụmozu ka a na-aga ọ dị ka ọrụ because agba na Ekwulobia dị mma Nze Agba na Ekwulobia dị mma ọ dị ka ọrụ ememe ka a na-eme ọ gara onye eme ka a na-eme ma Chineke mere ebere ka ọ bụrụ na ana m enwe aṅụrị biko ele ọrụ ji gbuo ebe were na-enwe ahụ ibe ka ọbịa dị ka enwe amụ ha ya mgbe nta achọ na were mgbe ajabazie simobe kwụziwenu ụlọ atụ akpọbunu gị si na ya abịa in the next 30 minutes echego more than 3 hours but ọ bụrụ na ilu ebe ahụ gwa ka mkpọ onye ya apụta mụnwa nwezi ebe m nọ kịta anyị ruo oge ga-akwụsị anyị echere nwe anyị jebe Isi Nze Agba na ndị ọkwanye ka Nze Ekwulobia niile ga-esi na ha ga-abịa taa wee kpọọ ihe oke nke ya wee sị na ị gara ije ya na mba niile gaje n'ụzọ sawaiti anyị kelere gị daalụ ọ ga-adịrị gị na mma obere oge anyị anabata ndị Nze Ekwulobia nabata ndị Nze Agba mana Nze Ekwulobia agbakọgo ịbanye n'obi Isi Nze Agba bụ onye jewere ife ịkwanyere ugwu ikpeazụ dịka esi eme ọ Nze Ekwulobia gbakọ Send you to London.
onye egbe gị na Chijioke
Nze Agba
aga m ewere igwe eji ekwu okwu nyefere aka otu spika isi nze ebetete ka ọ gwa anyị ka anyị ga-esi wee gaa ụlọ ọrụ na ihe ndị ọzọ anyị ga-eme ebe a ga-agbazi ụlọ ihe ndị ọzọ ka a ga-esi mee biko ekele m ụlọ Nze Ezube olu na-eruchie Nze Ekwulobia kwunu Nze Ekwulobia yenu Nze Ekwulobia katano abiko ibe anyị jiri bịa ebe atọ bụ ịkwari nna ikwu m Isi Nze Donatus Ezube ugwu ikpeazụ dịka ana m akọwa dịka o siri kwurukwu ọmụnwa bụ spika ya so biko nụ etu anyị ga-esi ga kịta bụ Nze Ekwulobia ga-ebu ụzọ jee mgbaru etu m siri chọọ ya Nze Ekwulobia ga-ebu ụzọ jee mgbaru onye ga-mgbaru ndị agba ewere nye etu m siri chọọ ya otuto dịrị ndụ Jesu Kristi oke biko ndị isi Nze Ekwulobia niile bido na-awụchi ala akwa ụmụchi ụla okpo ezi agụrụ nkọ na abụ ogume na ihe ọbara ebetete ka anyị jee n'ụgbarụ Nze Ekwulobia ekele m unu biko ọbịbịa bịara ebe a bụ ka anyị gwara onye isi Nze Agba bụ onye otu anyị ugwu ikpeazụ ịga n'ihu anyị na-ekele ezinụlọ anyị na-ekele ndị nze na ọzọ ndị Agba dịka spika onye isi Nze Agba si kwu etu a ka a ga-esi wee mee ya ibe anyị nwere kịta ahụ ije mgbaru si ana m akpọ ka ndị isi Nze Ekwulobia niile villages na ndị executive ga-awụbajesịa mgbaru ya agba ajọghị ozugbo anyị nche ga-emuvu na nje anyị were prezidenti ndị Ekwulobia prezidenti cha ebe a ga-ede mgbaru ndị agba prezidenti nke ha etu a ka anyị ga-esi ya so biko ana m akpọlite ndị isi Ekwulobia niile ndị executive ka anyị ji ama jidere na tebụl Isi Nze Amaka wee sị Amaka n'obi ebetete n'ụlọ anyị ekele ụlọ biko ụmụ Donatus Ezube ndị nọ n'ihu unu taa ịta abụọ kwanyere udo na nna ụlọ anyị chaa na-egekọ ije a mana taa nọọsụ anyị wee sị ka anyị bịa tee ụlọ aka n'obi unu ga-ewere anyị gụrụ ifu anyị na-arụtebi anyị na ya ihe a dị ebe a bụ ihe anyị ga-eje asị ndị onye isi Nze ya na nke ọma envelopu a ihe anyị ji eje ka anyị sị
ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Amen. Ka mkpụrụ obi Donatus, ka mkpụrụ obi ndị otu niile kwe ego gara aga. Ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa. Enyi fe nke dị ebe o ji nwe nne. Ayaka bịa n'anọ. Ya, ọkụ ọdụ ọkụ si mee. Obodo ihe dịka a na-achọ gị ebe a. Ndị Nze Agba na-ejezi mgbalụ nke ha n'oge dị ugbu a. Adị ka anyị na-elekwa anya anyị na-afụ ndị Nze Agba ha nọ n'ihu anyị. Okwu dere ebe a biko. Onye isi nze kwutara anyị na onye nke anyị na-achịkwa anyị. Were agha bịabụ onye mgbe cheta wee bịakwa taa wee sị ka anyị mee ome anyị na ya anyị ga-asị eme biko biko maazị ibe adị ebe a oge eji gote ka abata etu ọha ndị ọba anyị na-ekwekọrịta ọya ka anyị mmanya nke a na nwoke katọ na Biko ka ekele ụlọ ebe ndebezi ebe nwa ihe nọ. Enyere m anya akwụkwọ m na ndị onye isi anyị kọrọ asị na asịbụ ego ụlọ obodo ewute n'ụlọ nnukwu ọ dị ka anyị ka ọ ka wutesi maka anyị were anyị na-asị achịkwa ihe mzi ya gba na bụọ ọ site na nzube ka mkpụrụ ọgwụ dị na sus mkpụrụ ọgwụ niile ọka bụ ndị Nze Agba gara anyị na-ekele ọnọ ndị ufe chere ka ekele ndị Nze ndị ufe chere nụ biko aha ndị tebụl akụzi ezi udo ka anyị na-asị Nze Ekwulobia na-emekawo asị ndị Nze Agba na-emekawo ego nje mere ụlọ biko ga na-asọnụ biko anyị si aka banye mmiri n'aka anyị ma jekwu nwere aka banye mmiri n'aka na asọnụ biko ụlọ emeka ụfọdụ ebe anyị zara asị ncheta ịka biko ya bụrụ na mmadụ ndị agba mma anyị kene ọrụ daalụ ogbuni ihe ọgụ ụmụ egburu anyị oge ka anyị n'ụlọ nwere imezi ihe fọrọ ọnụ Nze kwanu! Nze Ekwulobia kwanu! Nze Abatata kwanu! Nwanu! Kachanu! Adokin! Yes! Okin! Biko, anyị na-ekene nne ndị ọbara Obebere family, bido na nwoke, na ụmụ nwanyị, na onye ụmụnne, na onye ụmụnna, na onye ikwu na ibe,
biko anyị na-arịọ nna akpọkọ biko posebila biko posebila ọ ndị nze na ebe a biko ndị nọ ebe a bụ ndị Nze Ekwulobia Nze Bekete ewu ndị dara izo na Nze Agba mana ihe ekpeziri na Nze Bekete dara izo n'ebe a n'ụbọchị nke taa biko anyị gara ịdọkwanyere nwanne anyị nwoke ugwu bụ let Nze Donatus onye isi Nze Agba ka Nze gara ịdọkwanyere okeriwere ya anyị na-abịa biko ka ọ dụbụ onye obere nkọwa dị na Nze ebe ahụ na nwere isi Nze nke ha abịazi Nze Ekwulobia nweziri isi Nze onye nwere isi Nze Ekwulobia bụ Nze David Ezeọfọ Ezeriamara ya bụ isi Nze Ekwulobia biko ana m arịọ mgbe anyị kpọrọ Nze David Ezeọfọ Ezeriamara biko Nze kpọrọ ya ọtọ ka ọ dị ọtọ ka ọ ndị onye mmadụ iwu Nze ka ọ nwere isi Nze ọtọ ebe a na-ewu Nze kpọrọ ndị isi Nze ọtọ biko na ya na as in I give honor to who honor is due. Ọ dịghị izi iwe onye isi Nze. Ọ nwere ike mgbe a na-akpọkọta isi Nze ebe a onye ndị nwere ike isi na isi Nze ka ọ gakwuo onye na ọbụda ha anaghị eme isi Nze by age anaghị eme na ụmụazị anaghị eme na okenye onye o were iwelu onye akpọrọ isi Nze ebe a biko mkpọrọ ya afa ọkwụrụ ọtọ ọ bụ the speaker nwa Nze David Ezeọfọ Ezeriamara nke Nze ọkpara ya nke na-arụrụ ya ọrụ dịka isi Nze biko mkpọrọ ya ọkwụrụ gafela ndebere ebe a aka onye abụọ onye kwuru ya ọrụ ya ma ọ bụ ama ọ nọwa ya onye ahụ bụ Nze Francis Ezeriamara biko kenyere m ndụwo ọha biko na ya na biko oge mana a na-ekwu ha onye ọbụla bụ isi Nze ejedebe ya n'ahụ onye nwere okenye o nwere ike okenye ọ bụ onye kpete ka ọ na-apụta apụta o nwere ike ọ bụrụ na okenye na-adịghị aha ọtụ onye alụrụ na ọrụ ga-arụ isi Nze ụmụchi anyị ana m akpọlite eze anya Nze Paul eze anya nke bụ the speaker onye nwe na-alụ n'isi Nze ụmụchi anyị ọrụ Nze eze anya biko kenyere ha Onisi anyị nọ nọ. Ọchịrị n'isi ụgbọ dịpensị. Biko onye nke ọzọ n'ebe a bụ Nze Ichie Christopher Ezude bụ onye na-alụrụ Nze nke nwụrụ anwụ taa ka anyị na-ekpenye ya okenye taa ka anyị na-asị ya baịbaị taa ka Nze nke ya agaghị akpọzi ya Nze mana ọ leti Nze so onye na-ọrụ ya ọrụ nke nọtere ya taa ka ọ na-arụcha ọrụ ya ọrụzi ọrụ ọzọ fọrọ amalụ onye ahụ bụ Ichie Nze Christopher Ezude biko kenyere m ọha Ichie onye gboro chọrọ nna m ochie ikpere mụ nọkwa n'ala. Ikuku ngozi. na-arụkwa ọrụ dịka spika na-arụrụ isi Nze ọrụ n'Umuchi nke isi Nze ahụ bụ Nze Izikere eze na-ejuo mana ọ nọghị ebe a dịka o si wee dere mana onye ọpụtara na-arụrụ ya ọrụ a sị m na ọrụ by age ọ na amamihe ka eji were eme ya bụ na Ebechukwu eze na-ejuo bụ the cameraman hụ mmekọ ya anya bụ na ọrụ ya ka ọ bụ the cameraman biko kenyere m ọha n'ebe a Daalụ. nọ biko na-agozi na ụla ana m akpọlite Ka anyị gaa n'ezi na mkpezi ike na na nka. biko onye aka ama na-ejere ndị isi Nze ụla ozi n'ụbọchị onye onye amaghị na Ekwulobia bido n'ụlọ ọtanik amaghị ama o nwere mgbanwụchi sekuriti ọfisa ndị Ekwulobia ụmaghị na ebe a politiks ọ nọ n'ime
onwe ga chọrọ na ege ha ekwu ya ọ bụ the speaker onye na-ekwuru ọnụ isi nze ụra okwu eji ime dị mara ya ọwa agbalụ ọnwa ngene nze agbalụ ọnwa ngene biko kenyere anyị Ekwulobia Nze Ekwulobia mmanụ udo dị n'ụnụ dịnụ nwanụ kachakwa nọ onye ọdịnala na o ji dua function isi ọma ka ọhụụ Obokita number one citizen as far as Nze is concerned. Opo, we're all the level honor. We have number one. All is your matter. Oh, it's only in number before. When you go, Isi Nze David, Ezo, it's a Namala. It's a man of Eva, and I go Canal and I speak here. David, Ozo Ekwulobia, Jonas, Ezo because now the speaker Isi Nze Agba Village. Onye na nwata weze. Ebe the mother speaker bụ na ọ gaghị Isi Nze na wee kwuo the MC mba. Ije bụ oche ụlọ ka anyị ekwuru kwuo. Onye bụ onye na-ekwuru Isi Nze nke ọnọ. O nwere ndị ọzọ nọchara mana ya kapụrụ ya okwu, ndị o nwere otu kapụrụ ya okwu. Aka m nnọọ onye ndị akọchukwu ihe a na-eme. O nwere ebe eji mara ya, eji na-akpa afọ ya, ma nta ngọzi ụlọ afọ ya. Eji Sunday Black. Sunday Black n'ụwa niile, ọ bụrụ na ịma ndị ka dụrụ oji, ụwa ka ebe a ma nwaanyị ka dụrụ oji. Sunday Black, Sunday, Eze Obi, Menara Nze Ekwulobia. Ekwulobia kwenu! Ekwulobia mtatanienu! Katano! Ibe kwuru ka a na-eme. Ọkụta na Agbavume. Ọkwa onye ahụ the speaker ndị Nze Agbavume. Onye isi Nze ahụ ebe a. Onye ihe ji ya. Mana anụ nwoke ahụgoro gị ime ya. The speaker ahụ onye Oyster Eze ọhụrụ mere. Dịka kenyere m Nze Ekwulobia, kenyekwa ọha na eze. Ekwulobia kwenu! Yenu! Nwanu! Kachakwado! Abụka ọ gwara onye na-eze ebe a dịka Isi Nze na nwa ya. Onye ahụ dị oge sọvaịvụl Isi Nze na Ekwulobia. So onye ahụ onye Igbo Ugbene. Mgbe a na-eji igwe onye na-eke. Nyewa onye Ugbene tinye ya ikpeazụ ka ndị Nze. Onye mana ọ bụrụ na Nze kpiri Igbo bụ Nze na eze agaghị egwu. Onye eze wee tie ọnwụ n'ala. Mụwachawa. Ebiri ya Igbo okpu. Ụda ihe Nze ebiri ya ụda abụ Igbo ọkpụkpa nọ. Akwadụghị Igwe. Ebe kwenu! Nze kwenu! Biko oge onye ahụ. All by God's grace. Ahụ na Isi Nze gụnyere Igbo okpu. Sama abudu only Nze kpọrọ ọnụ. Ụmụ onye na-akpọ ya bidesi na ọya tụrụ ya okpu. Sụsọ otu onye, anyị ga-enye special respect biko ana m adọ mkpa. Ọ bụrụ na kpọlite onye a biko, dịka anyị gachi were nweta erire ife onye ga-akwụnye Igwe okpuka na ndụ n'ụbọchị nke taa. Jee hụ osibiri ike akpọtụrụ ya. Onye ahụ na library achọghị ịweta aha eje n'aka ede mụta. Nze Boniface ezi ike biko kwụrụ na ọkọ. Ụlọ ọkọ onye aka. Ndị ọzọ ọ nụrụ. Biko kenyere m Ekwulobia Nze. Kenyere m Nze Ekwulobia. Nze Ekwulobia kene m ụnụ. Dienu! Nwụnụ! Nwụnụ! Kachalụ! Ibe kwuru ka a na-eme. Biko nsọmụrị. Ịgosi na ngwụcha
kwuru ebe a na-ejere ebe a ma na mmadụ ebe a agaghị aba anyị anyị gụrụ agụ wee gụta na Nze Ekwulobia maka na anyị gachaa ebe a anyị ga-asụ onwere ibe ọzọ mere ebe a n'ụbọchị nke taa mgbe m napụrụ na-abịa anya ụmụpụrụ ndị gwupụtụriri amapụghị m na ọgbakọ na emechazi achụba ya maka ọzọ onye hepụrụ n'ụdị ọzọ ekene nga ebe na ọgwụ fere m aka dịka m na-ekene maka ọ dị n'ụdị ọzọ biko ndụ emere ndụka onye mere ebe a anyị na-ekele the family of Donatus unu nwere isi ọnwa ọ dị ka esi ha adụbụ anyị na ha adụ ụtọ were eji ịzọ mana anyị kwuru na anyị agụta maka na Nze Donatus nwere isi ọma anyị sị na anyị ebekọtakwanyere ya ukwu ikpeazụ anyị ma na Nze anaghị eje ọkụ mmụọ biko nụ Nze na-eje ọkụ mmụọ nụ Nze na-eje n'igwe onye ọbụla Nze na-eto ka anyị ji gba Nze wu ikwu eziokwu a ga-eji gawa ebe a n'ụbọchị nke biko ọ ga-adịrị uru na mma onye ọrụ na-echukwu ya were ebe ya ebe a bịa onye gbasara ndị ụzọ na-ada akwanye ugwu ọ ga-echukwu ya na-achịkwa azụ n'aha Jizọs Kraịst.
Na yugwa ya kana gị. Ndewo no. Kwa kana ya fa gị? Afa m bụ Nze Lawrence eze nsọfụ Ezahafụ. Dịka isi wee mata ndị nze gbakọrọ n'ụbọchị tata ịkwanyere ofu nnukwu onye isi nze ugwu ikpeazụ dịka ndị nze si eme. Ọ ka o si eme. Nyetuke na ya obere nkọwa ife gbasara nze ya na ntọnanị nze maka mgbe ụfọdụ abịa na-ekwu nze na ọzọ ụfọdụ ndị mmadụ ada aghọtacha ihe nze na ọzọ pụtalụ ụfọdụ ọ dịfa ka ọsọ ndị na-eme ife alụsị kọwapụta kenela anyị ntọnanị nze ife nze odoro maka ya na omenani Igbo. Ihe kwuru amaka maka na ọ na-abụ akọwa ihe ọfụma ndị mmadụ ewere mara ihe nwe ihe dịnụ. Nze na ọzọ ihe dị n'ala Igbo n'oge tere ezigbote aka. Ọ bụ n'oyibo fasị nọ time immemorial. Nze ọzọ onye zete echie ya. Na mbụ nze na ọzọ wụ ọdịnala na omenala dị n'ala Igbo gọgọ n'oge tere aka. Mgbe ndị ọcha bịara na obodo anyị wụ Naịjirịa na wee batakwa n'ala Igbo, o nwere ndị ọcha nọ mgbe aha wụ ndị hiwere ikpe na-ahaziga ọnọdụ n'obodo dị iche iche, mana vanekata anya wee fụzie na ụdị ihe ndị a niile ewe na-agbakasị ahụ, mana ndị Igbo ji aka hiwere onwebe otu a na-akpọ nze na ọzọ. Nze na ọzọ ahụ bụ ihe eji mara ha bụ eziokwu na ikpe nkwụmọtọ. Ha awụghị ndị nwere ike onye ọra bụ onye bụ nze awụghị onye ji abụọ nọkata ọfụ ihe dị oji ọsọ ọdụ ọcha ma ọ weketa ọdụ ọcha okwue na ọdụ mmemme, mana nze na ọzọ pụtara n'afọ ihe dị ọcha ọgwagụ na ọ dị ọcha dị otu ahụ ka ọ dị. Na mgbe a nze ọwụna na-eji okwu na-eji ihe a na-akpọ ọfọ n'aka. Ọfọ ahụ bụ eziokwu. Onye ọfọ ya odobe wee na-ekwu okwu ahụ okwutecha ya ife dị n'ọfọ ahụ esobe. Mana ụbọchị na-abịazi ndịrụ na-agbagote ewee fụ na ihe gbasara nze aha na ọ dị mma ka ndị mmadụ ngwem ya maka na eziokwu ka a chọrọ n'ime ya. Na mkpokọta ha ncha niile nze na ọzọ bụ eziokwu ka eji wee mara ha. Ndị ọcha wee negide anya na ji esi wee pụta na-achọ kedu ndị nwere ike inyere ha aka ka ha wee nwee ike na nhazi ụbọchị ono o ji esi were do ka esemokwu na ihe mkpọtọkọ ka ọ na-aja na ma o nwee nsogbu ọbụla nke e nwere ewee tụọrọ ha aka ihe gbasara ndị nze. Ya awụ mgbe aha ya bịa nwee ihe a na-akpọ warrant chief that time a na-ekpe ya ewu kọtụ ya enwegaziri wee nwezie clan court. Onye ọbụla wụ nze bụ onye ji esokpe ikpe n'ụlọ ikpe ahụ maka na a mara ha maka eziokwu na ikpe nkwụmọtọ. Ebe ọwụ na Igbo gbara ọkpa gburugburu nze na ọzọ ọdọ ebe ahụ. Iruo nri ọdịnala be ha wu ọdịnala nze na ọzọ. Iruo aga ukwu ọdịnala be ha uwe otu ihe ahụ. Ị gaa Ọka otu ele ahụ. Ị gaa Imo steeti otu ele ahụ. Obodo ọwụna ọkachasị ebe nze gbara ụkwụ wa ndị na-asụ Igbo nze na ọzọ ka eji wee mara. Ọwụ sọnsọ nna ihe dịka mụ nwa onye Ekwulobia nze na ọzọ abụrụ sọ nna ihe ndị Ekwulobia ọ bụghị otu ahụ, mana o metara ala Igbo gburugburu. Ekene gị. Dịka anyị nyere nkọwa wee nyete nkọwa wee luo mgbe ebidoro nwewe warrant chief n'ala Igbo maka na o doro anya na mbụ ndị Igbo dịka a na-ekwu n'okwu na Igbo enwe eze, mana esiteziri n'ime nze wee na-ewepụta nke ndị ọcha kpọrọ warrant chief, nke gosikwalụ na ọwụ n'ime nze ka esi ewepụta chief. Chief anwa na-awụzi onye na-anọzi ọdụ dịka onye ya na-enye aka na ịchị obodo. Wekene anyị kọwatukenela anyị dị relationship dị na nze na chief ahụ a na-ekwu maka ya nke esi n'ime nze were eweta.
ịma na mgbe ọwụna a na-aha ọchịchị ma ọ na-aha mmadụ ihe o nwere ihe wee ebumnobi a na-eburu uche were na-aha onye ahụ n'iji maatụ ihe gbasara chifu a ma ọ wụ eze ma ọ wụ igwe ọkwa ihe ahụ eji wee mara ndị Nze aha wụ ikpe nkwụmọtọ na eziokwu ka ededoro anya wee na-asị ofu onye wụzi onye je na-enedo ndị ahụ anya a na-akpọ chifu ma ọ na-akpọ igwe ma ọ wụ eze obodo a n'ọkwa onye ji awọpụta kwụba aka ya ọtọ ọfụma na-adabereghị maka onye awụ nwanne ya ma onye awụ ọgọ ya ma onye awụ ikwe ma onye awụ ibe mana ọ bụrụ onye ji awọpụta a na-ene ya anya dịka onye ikpe nkwụmọtọ ewee sị na mgbe aha ebe a hụrụ ibeda aha ọnọdụ dị otu a na ebumnuche Nze na ibeda aṅa dị otu ahụ n'ọkwa ndị ahụ wụ ndị enwere onye nọ n'ụdị ọnọdụ ahụ ka e nwere ike ime ka o wee wuru eze ma ọ were ewu chifu ahụ maka na a hụrụ ya sị na onye ji akwụgbo onwe ya aka ọtọ ọfụma n'ihi nke a tupu iwuru eze ma ọ wuru chief ma ọ wuru igwe n'obodo iji agba mbọ fụ na ichiri ọsọ wuru onye Nze. anyị ekene gị n'ụdị pụrụ iche maka nkọwa nke a. Biko spika na-ekwu Ekwulobia ekelekwa m unu biko unu na-anya ebe a unu afụ ife ejidekwa anyị ọbịa na ndị na-akwa ozu na ndị agba Nze Agba so oge anaghị echezi mmadụ so anyị na-anabata ebe gara anyị were na-ekelekwa ha na-asị ka Chineke gbaa ha ume kwụghachi mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Biko onye ọwụna na-akarịsị ka anyị n'afọ nna a na-agwa na mmụọ nsọ Chineke nna Chike onye okike anyị adaa n'ụkwụ m n'oge awa dị ugbu a na-enye gị ekele etu isi mee ka anyị na-atete ndị Nze Ekwulobia na ndị niile bịara ebe a tata anyị tụnye nwe anyị ọ bụghị oke ife ọma anyị kama anyị neta ghara inwere ebe anyị nọ onwe ha zụ ọbụla ga-aga agụọ mmiri anyị bụ ndị anyị sụkụsacha ma kọzie anyị n'aha Jizọs wee na-asịgụ biko ndị Nze Ekwulobia bịara ebe a na ndị Agba biko onye na-akpọ nakwuru ihe nakwuru ede nakwuru ibe ebe akụ aka ime enwe Amen. Yeah. How much? Okay. Hey! Above
Assistant Secretary Ekwulobia. Ozo Agba. N'ife niile na mgbadịfa niile nkwado niile bakwadoro na otu ha siri kwuo Ekwulobia ọbịbịa anyị bịara. Asị m Chineke ji aka ya kenye efe. Ọ Chineke ma ya mkpa ndị Aba mara mkpa Ekwulobia. Anyị sị ka Chineke kenye efe wee kwụọ ọkụ ụgwọ ife ndị a niile. Nke a wee mere anyị, nke a bụ anyị ayọ sị na Kristo onye nwe anyị. Dodokwara onye ọbụla. Biko tuchetekwe ma. Ọ gara ịlọ mmanwụ ndị gịnị ịma. Ndị isi nze betete nke David eze onye mara onye isi ya onye ju ogbugbo ọṅụrụ udo ọkọdị ọkọchime anyị na-ekele ndị ezude ọ ga-adịrị ụlọ mma mechara mkpe ya onye kọrọ ochie ọhụrụ gbakwa ihu n'aha Jizọs na ụlọ ụlọ Emeka ezude
Okay, thank you.